moy. Eke moy. Azimike ngadiri la wayanku. Ogu magana dikete yete. Dugwana banti kana baji. Ababolo bunu so yenu meke. Ayeja yana. Ejana bisije. Asimona kata mawani ya mama. Kata mawani ya mama. Komuda molo bolo ya mama. Girigiri ga na-agba n'ukwu ose, ara ala ose ma ọkwa nne. Asị na ọkpakụ na ọgba mkpume, ọgba nkata na ọfịa kwele. Na mmiri na-ama ugo na-azụ ugo ahụ. Ọ bụ ya? Ee, agwọ na-atụ mbe, ọ na-atụ okpokoro. Ụzọ ndụ. They came back to this community to know the two tortoises, which is a male. Huh? For your own good, Uzondo, pack your bags and leave. You lie. Ogumagana, or whatever your name is being called, you are a liar. I repeat again, you are a liar. If there is anybody to back out of this community, it is you. Yes, it is you. Let me even ask you a question. How long will you continue to torment the members of this community? Haven't you kept them enough? For your information, God Almighty has heard their cry, and He is here to liberate them. There's nothing you can do about it. N'eje gba ọsọ mbekwa na-ebu abọ n'isi mba ọkwa tufu a na-arụ ndị mmụọ ọka ọ dị. Asị na ichekirike na azizu gaghara ọkwa nnene na-atụfu a na-agha afụ ndị mmụọ. The same fight that killed your parents are about to swallow you. Never. You are a liar. Let me tell you, he that is in me is greater than he that is in you. Yes, don't forget, my God is a consuming fire. So stay clear from me. Otherwise, yes. Odumodu. Ọkwa nọ n'ebe buru ugo bịara nkesi bịa ebe nkụkwa anya ọkwa nnene. Otu ọrụ na-abụ nkụtụkọ onye bugwe na-ebi. Ọrụ ife anyị nọ bụ mmiri atam azụ anwụ. Akịrị gbara nwunye di m. Onye si na nke ma mmemme anyị na-aba ọnọdụ n'ife nye anyị bụ ịgba ọsọ. You want to start a fight you cannot finish. I see. Uzondo, I like your courage. Let me remind you that the same Odumodu that deformed you can take your life. Lamentation chapter 3 verse 37. He says that who can say a word and it shall come to pass when my Almighty God has not approved it? You and your so-called good are powerless. Shut up! Quiet! How dare you? How dare you stand before me and look into my eyes and say that Odumodu is powerless? Uzondo, a child that wants to dance Sugere should be aware that Sugere is the dance of the spirit. Odumodu, Menete. Usoro evu ọkụ. Esi na-ewu akụta anyị igu n'isi, ya butu onye igu ọba n'isi ka ewutarịbịa igu, ọkwa nne. I shall go and come back. Lekei! You think it is not you?
esi na nke anyị na-eme adịrọghị mma jezuo na-eke ndị ga na-eke mmụọ obodo anọkatara iwe lusie n'ọbụ mbọsị anyị nọkata mmadụ na-eri ndị be anyị ma chi ụtụtụ eboro uche anwasị na-etiwe ịtali n'ezi ndị ahịa ka na-asị etiwe ịtali n'ezi ndị olu na-etiwe ịtali n'ezi ndị ahịa ka ejiri igwe mmejiwa n'olu obodo niile You can't be there,